Ndị nke m, ndewonu. Aga m ewetara unu nkụzi ọdịbendị, ife gbasara arụ n'ala Igbo anyị. Mana mata amata na ife unu na-akpa arụ n'ala Igbo abụrụ ife ndị ọzọ, obodo ọzọ na-akpa arụ, ọ bụrụ ife mba niile na-akpa arụ. Ngị nwa bụ onye na-ege m ntị, ịma ife bụ arụ? Ị ya akọwapụtara m ife mmadụ ji abụọ mee asị na onye eme arụ, maọbụ na onye ekwu arụ, maọbụ na ife bụ arụ emetere emete? Gee ntị ọfụma ma gbasara m ozi a, na aga m ewetara unu ya bụ ife, kọwakwa ka o si were bido. Ndị nke m,